Onye Igbo ma otu esi ekpe akara nke obe ya la our Lord's prayers. Ihe a wụ nke ndị mbịara mbịara, mana onye Igbo ma otu esi akpọ ekpe our Lord's prayers, ọ makwa otu nna nna ya ha si wee kpee ekpere wee gọzie ọfọ ya. Ka anyị ji na-ewetara unu nke a ka unu wee ghọta na o nwere usoro ndị nna nna anyị ha jikwa ekpe ekpere ihe na-agara ha a ji mee ehiwe ji n'ubi ya enwe ike mịa mkpụrụ erie ya. Ndị Igbo ji nwee ihe dịka ahịajọkụ na ụfọdụ na-akpọ ifejọkụ. A Igbo wụ Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m ekele unu, na-anabatakwa unu na ọnwa ọhụrụ nke afọ 2024. Anyị apụtala n'ụtụtụ a. Ihe m na-agara Igbo wu ozi Igbo ndị ọma. A ihe m chọrọ iwepụta n'ụbọchị nke taa wụ otu onye Igbo, ndị Igbo si eji okwu nke ha n'asụsụ Igbo, maka na Igbo na-asụ ofu asụsụ. Igbo niile, Igbo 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 Ikwere, Igbo Echie, Igbo Igbo Agba, Igbo Ika, Igbo Igbo Nkanụ, Igbo Nsụka, Igbo Izi, nakwa Igbo niile, Igbo Ndọkị, ee, Igbo Ngwa na Igbo ndị Owere na-asụ. Anyị niile na-asụ ofu asụsụ, mana ihe a na-ekwuzi, anyị na-asụzi Igbo na okwu nke anyị, otu anyị si akpọ. Ee, onye Mbieri ga-asị gị ishi nịnị, mana Igbo ndị nke ọzọ ga-asị ọsị gịnị, ee, shikwa gị shiri sịkwa na gị sị. Okay, ọ ya wụ otu anyị si bido taa. Nke taa wụ anyị chọrọ ịma otu ndị eji asụ eji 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 asụsụ Mbieri ekpe ekpere, akwa ya ekpere ndị Igbo, ịgọ ọfọ, akwa ihe a na-akpọ ya. Ehe. So onye mụ na ya nọ taa wụ ọ dịla mma ihe anyị nwa na-ekwu, ọ wụ nwa afọ Mbieri. Mana before, tupu m enyewe ya igwe okwu, biko nụ na-esonyere na ihe anyị na-eme, na-atụsara na anyị ozi a, maka na ọwụ Igbo ka ejiri kwalite asụsụ Igbo, ka ejiri kwalitekwe omume Igbo, ka ejiri na-eme Igbo ka Igbo na-asọwa anyị, maka na mba ndị dị iche iche na-eji okwu asụsụ ha na-akwalite njirimara ha. Ya ka anyị ji na-eme ka ejiri kwado asụsụ Igbo. Mụ awụkwa ezigbote nwanne unu nwoke, Chukwuemeka Ojemba enwe iro n'ala Igbo niile. Nwanne m, biko kọwara ụmụ Igbo nke wa aha gị, ya ka anyị jiri gbapụ ya ọsọ n'ụbọchị taa na ebe isi. Okay, aha m wụ Iheanyichukwu Nwanekwu, nwafọ Mbieri, Mbaitoli, Imo Steeti, Ụmụagwụ, na Ụmụdọrọnụgbọ Mbieri. Ayi. Ekele m. Nwanne, ị garuru agaru. Ngwa, na anyị abịala n'ụbọchị nke taa. Biko, kedu otu ndị Mbieri si agụ ọfọ, ekpe ekpere n'ụtụtụ? Biko bido. Okay. Ee, ndị Igbo na-ekele nnu. Aha m, like I said before, abịara m na ka anyị gosi unu otu anyị si aga ọfọ anyị. Ee, a sị enwe ihe a na-eme eme ma Mbieri na-eme nnudo. Otu otu ahụ ka anyị sikwanụ bịa n'ụtụtụ ka anyị gwa na otu anyị si eme ihe ni. A na-abịakwa na ka anyị meme ihe ahụ anyị kara akpanụ sị anyị ga-eme, anyị kwuru sị anyị ga-eme, ka anyị bịa mee ya n'ụtụtụ ka o doo onye ọbụla anya, maka na a na-agba ha onye akpa akpọcha akpụ ya akpọ ụmụnne ya lama ya eso ha. Ee, atarịgbakwa na ụmụnne ya si ala ejime ya anya ugbu na egwu ga-aba egwu nchakacha anya na riwe onye ga-ama onye ya wụrụ ka wụrụ ilulu. So ka anyị gwakwara na otu anyị si eme ihe ka anyị mekpe ya ka ọ dị mma. Ndị ichie, ekele m nnụ. Ise. Ndị nze, ndị ọzọ, ekele m nnụ. Ndị nwe ntọala ebe ma na-abịa ma na-ekele ekwe nnụ. Ee, anyị bịachi ka anyị tụọkwa nzu anyị ka anyị si atụ. Taa wụ ụbọchị afọ. Taa wụ afọ, afọ nnudoni, afọ agbara ka ahụ ego, afọ ukwu, afọ obute obute ya ebutekwana. Ọ dịka ọ gaghị agba agba ọgwụkwana, ọ dịka ọ gaghị ebute ọzọ, mana ọ ga-ebute. Ebe ọbụla anyị tinye n'aka shi agachi eneni shi. Ụbọchị afọ ga-erube n'eni isi, ụbọchị nkwọ ga-erube n'eni isi, ụbọchị orie, eke ga-erube n'eni isi. Dịka anyị si wụrụ nwa afọ Igbo, wụrụkwanụ nwa afọ Mbieri. Mbieri ka m ji na-agọ ọfọ si ụmụ Mbieri niile ndị n'ụzọ ụlọ, ndị nọ n'ụlọ, ndị nọ n'ama, si ọ ga-arịrị na nnụ mma. Onye chọghị ihe ọ ga-eme ya arịrị ya mma, ọ ga-arịrị ya mma. O megekwenụ ka eri mma, anyị si ya gazie nie. Ozugbo ozugbo anyị niile, ihe niile anyị kwuru, anyị wụ otu. O megekwe ka eri mma, ya gazie nie. Onye rimekwenụ ya nyetụ nwanne ya, maka na onye rime ha nwanne ya, ọ ga-arị mma. But gị rime nyetụ nwanne gị, ọ ya wụ na ị ga-erikwa ọdọ. Ntị riekwenu ntị na-erighị, ọ na-ewe ntị iwe. Ya mere anyị ji bịa n'ụtụtụ si onye ọbụla ọ gaziri ya eletakwanụ nwanne ya ka ọ rịkwa mma, maka na ezukọ ozukọ onye mmamịrị ya agba ụfụfụ. Ọ ya ka anyị pụ bịa. Anyị sị n'ụbọchị afọ ya rịrị naanị mma. Anyị sị n'ụbọchị nkwọ ya rịrị naanị mma. Anyị sị n'ụbọchị eke ya rịrị naanị mma. Anyị sịkwa n'ụbọchị oye ya rịrịkwa naanị mma. Ọma ihe bie ma ihe erikpe ya. Taa ụbọchị ukwu, anwụ tụtachakwa nna anyanwụ ụtụtụ, a na-ekelekwe gị Chukwu Okike Abịama, na-ekele gị, gị onye mere ka ndụ fọdụ naanị n'ala nke ndị dị ndụ n'ụbọchị taa. Anyị si ekele dịrịkwana gị. Ọrụ ma ga anụghị n'ihe anyị na-eme ka anyị na-eme gị fuo ọhịa. Ma anyị na-anụghị n'ihe anyị na-eme, ihe anyị na-eme arụkwa onye ma onye ihe ọwụ ma Chineke ịnọnye na anyị n'ihe anyị na-eme taa, anyị jirikwa ndụ anyị si ebe idemeni ndụ. Ekele dịrị na gị na afọ, dịrị na gị na nkwọ, dịrị na gị na eke, dịrị na gị n'oye. O meghị ihe rị ma ọ ga-agaji nie. Ụmụ Mbieri, ndị n'ụzọ ụyọ, ndị n'ụzọ ije, ndị nọ n'ụlọ, ndị nọ n'ije, ndị nọ n'ama, ndị nọ n'akụkụ ọbụla, mpaghara niile ebe ndị Igbo nọ, anyị sị ya dị na ha mma. Achị ndụ mmiri, ndụ azụ, mmiri atakwa, azụ anwụkwa. Mme gbajokwe na onye nọ n'elu ya wee na ndị nọ n'ala. Mana anyị sị anamawo ihe meghewo ndị Igbo, some part of Igbo oni ihe isi ike akarịa, ogbu anya ụfụ, mberembere akarịa. Mana ihe anyị kwuge n'ụbọchị taa wụsị onye ọbụla ya nwanne ya nụ, ya ewepụ ekworo, ya ewepụ anya ụfụ, ya ewepụ ogbu, ya ewepụ mmegide, maka na ala wụ agbịsị gbakwa n'ala rịọ onye ha ya ga-awụ nwanne. Ọhịa anyị kwuru, biko nụ, achị ka ji otu obi ba nụrụ shi onye bịakwanụ n'ụlọ ya wụkwanụ Chukwu Emeka. Anyị nọ n'obi ya nna, ebe ọbụla ịkpa gị ga-akpata, ebe ọbụla ị chọga ị ga-achọta. Gị ezinụlọ gị, ọ ga-arị na nnụ mma, ọ ga-agachi nne nnu. Ụkwụ ọbụla na-agara gị ụkwụ ọjọọ, ụkwụ ahụ ga-ada mkpọrọ. Anya ọbụla na-elekwenụ gị anya ọjọọ, anya ga-ekpu isi. Ọnụ ọbụla na-ekwu ka ọjọọ ebe ị nọ, ọnụ ahụ ga-aka ogbo. Achị ebe ọbụla iti n'aka, ọ ga-arị na gị mma. Ebe isi iti gị aka cha ebupụtawa ndị Igbo na ọkwa mba na-achị n'olu n'olu. Ndị enwere ke ha, ndị enwere ke ha, ndị enwere ke ha, a na-enwekwanụ ike na-ejikwa anyị ndị Igbo. But abịa ndị Igbo anyị zara awụ ihe anyị wụ, because omenala a na-ala ala, omenala dị mara mgbe gboo. Ọkwanye ka nne anyị na nna anyị ha ji chụọ onye mmiri. Abịakwanụ ndị ka otu nkọwa Igbo si dịrị na family kem na onwe m, nna mụtara nna wụ ezigbo nwa afọ, wụkwanụ ezigbo dibịa ama ama mgbe ha chịrị ama ama na dibịa. Onweghị onye ọnụmagbo na-amaghị ya wude nwosu. Ọ gbachiri ike na maka na ọnwa egbu akụkọ anụ onwe ya wụkwa na ụmụ ya na-apụta sị anyị ga-esokwa ụkpụrụ ọma ahụ na na ga-eso ka ọjọọ ọrụ onye o megidere arụ onye o megidere ihe anyị sịkwanụ ka anyị ga-eso ka ọma o metere. Ee, naanị ofu history ọ hapụ naanị, ee, ọ hapụ naanị na-ebo m ma jemewu onwe mgbe ochie uwe obo ma yodo ebe oyodo enwe ụkpanụ na mbara m ebo m mgbe okwe ya fụrụ chikugbu nna nna rikeje ha ụkwa ada n'ala gbim. Nna achị ndị ebo m nọnụ nga ihe na-eme so ihe awụ plan nnu ma eme ya wụkwa anya ndị iro. Nna ala ya n'ụlọ sokwara n'ala hazi ebo shiki ya na mara ihe abụọ ihe ri otu otu mee. Nna ewelite aka were aka chee ụkwa niile nụ n'ebo m chee ya ori mma o ji chie maka na ọhụ oke okorocha keni oke mkpa. Nna atụtụrụ n'aka chekwasịcha ụkwa niile kpọọ ya n'ukwu ndị ebom etie oo otu ebe a dị ya wụ otu o si dịrị. Nna agbachiri ike and agụ a na-akwa na amụ onye ụjọ, agụ ga-amụkwa agụ, mgbada gakwa na amụ mgbada. Ya wụ otu o si dịrị. Nna, ekelele gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa. Ị mere ka anyị wee hụ echi n'ụbọchị taa, hụkwanụ ihe niile a na-eme na-aga n'anya ya n'anya ya. Chukwu Okike Abịa ma onye okwu onye ya bụ e na amen ba nna sị ekele. Ee, anyị sịkwa ụbọchị nkwọ nwee mmụọ ọbụla ka na-ewuri iwe ya bụ adajụọ na afọ, ya bụ adajụọ kwa na nkwọ, ya bụ adajụọ na eke, ya bịakwa adajụọ n'oye. Otu a nọkwanụ nga ugbu before m ememe ihe ndị ebu m ezumezu ikenga m bụkwa na ezumezu amadịọha m iyi afọ m na ndị nke ọzọ nọ ya n'elu ọwụ ihe anyị gaba kpọchi ma bọta omenala Igbo ka anyị na-eme arị onye dibịa ọrị ihe mgbe ogbu mmadụ anyị mege ihe anyị mege usoro omenala Igbo ni otu o si dịrị ka anyị na-eme. So anyị na-achịkwanụ ụbọchị taa nga nnụ ha nọnyere n'elu isi ihe ebe naanị mma ebe nnụ kpaga kpatakpanụ ebe nnụ chọga chọtakpanụ. Onye hụrụ nnụ cheta ihe gburu mpụ ya ma mme ya ma nwanne ya ma nwa ụkwụ ya ma ibie ihe ahụ bụ ebe ukwu ya o. Ọ hụrụkwanụ na-atahịrịrị isi kọọ ya na lekwugha ya aja. Mgbe ọbụla anyị pụtara ihe anyị ga-eri ka anyị bịa chọọ ka e ga-eri ni ya hụkwa anụ o. Anyị na-apụ n'ụzọ Chukwu okike abịama chekwa anyị ọpụpụ anyị na mbata anyị ka ọ wụrụ ihe doro nsọ, maka na asị nkiri nkiri ka a na-ekiri ode jikwe n'ihe eli ozu, okirikiri ka a na-agbakwa n'ukwu ọsa dị anyị elu. Onye nuchie nne n'ụzọ ahụ ya bụrụ mgbe a na-agara ka anyị si aga na nwa onye jikie ọ ya ka a na-ekwu okwu ya ka a na-ekwu. Ọ dịkwana onye ga-anọ n'ala gbaa n'usoro ime n'elu okweghị omume. Ee, ihe anyị kwebịa ma n'ụbọchị taa wụsị ihe niile anyị kwuru na anyị elikwele m ka ọ bụ ihe niile anyị kwuru ọ nọkwa n'ogu nọ n'ọfọ ọfọ na ogu nwanne mana ogu tọọ ọfọ ogu ọfọ jisikwa n'ihe ọbụla ogu ugbu si ebute ya ya ga-eri eri ya mekwa n'ihe anyị ji bịa n'ụtụtụ shatugbuo dike n'oge sikwa na nna ya bufee ya. Asị ụbọchị afọ afọ ga-afọtara anyị ihe ọma, nkwọ ga-akpọtara anyị ihe ọma, eke ga-eketara anyị ihe ọma, orie ga-erutekwere na akụ na ụba. Ejikwenu mmiri ọkụ edupụ ihe ike, ihe ike niile ka eche anyị n'ụbọchị taa n'isi ụmụnne m n'otu n'otu, n'isi anyị n'otu n'otu n'ala ndị Igbo. Dịka anyị na-eji mmiri ọkụ, anyị ji mmiri ọkụ awụpụ ihe ike, si ihe ike ọbụla ka e ga-eche anyị n'afọ, ka e ga-eche anyị na nkwọ, ka e ga-eche anyị na eke, ya hụkwara anyị o. Mmụọ ọbụla ka ị na-ewekwere n'ụlọ iwe na anyị mere eke na anyị mekwa eke, biko ya ewekwa iwe ya ehujọọ ma bute n'enye ego bute n'enye ụba ka anyị fọrọ ka anyị mee ka anyị nwee ike mepuo, maka na arụsị butere akụ ya eri akụ ka na-ebute nkwe na akụ ya eburu ọnụ ghara ihe anyị ga-eme onwe na anaghị egbu n'ihe onwe ni. Amadioha ji amaga ụkpụrụ ụkpụrụ ewetakwa n'otu ọkọ ọkpa machaa anyị isi ya nwee ike jeruo ozi echọ ka o jeruo. Si otu anyị kwuru ihe niile anyị kwuru ọnụ n'ogu nọ n'ọfọ Igbo n'ụzọ ije Igbo nụkwa n'ụzọ ụlọ si nnu biko eje ayọ nnụ ebe nnụ chọga nnụ ga-achọta. Ụmụnne m ndị si esi yọkwanụ ụkwụ nnu jiri ayọ ka nnu ga-eji ala ha. Ihe ọma ahụ mee n'onye ukwu ọ ga-eme n'onye nta, ọ gaji gaji ụkwụ gaji ibe ọ ga-agaji na anyị niile n'otu n'otu. Onye chọ ga-eme ihi ebe eri isi o ọ nga ọha nụ m n'olu eje ayọ nụ ndewonu. Ọha na eze ndị Igbo, unu ahụla otu o si wee dị, otu o si kwe gaa. Onye Igbo ma otu esi ekpe akara nke obe ya la our Lord's prayers. Ihe a bụ nke ndị mbịara mbịara, mana onye Igbo ma otu esi akpọ ekpe our Lord's prayers, ọ makwa otu nna nna ya ha si wee kpee ekpere wee gọzie ọfọ ya ka anyị ji na-ewetara unu nke a ka unu wee ghọta na o nwere usoro ndị nna nna anyị ha jikwa ekpe ekpere ihe na-agara ha a ji mee ehiwe ji n'ubi ya enwe ike mịa mkpụrụ erie ya. Ndị Igbo ji nwee ihe dịka ahịa jọkụ na ụfọdụ na-akpọ ife jọkụ, ụfọdụ na-akpọ ihe dị iche iche, mana ọkwa njọkụ. Ụmụ Igbo, ka ọ dịrị anyị na mma, ka ọ dịrị anyị mma na eke, dịrị anyị mma n'orie, dịrị anyị mma na afọ, dịrị anyị mma na nkwọ, ka udo chịa n'ala Igbo. Ise ise ise.